Abụ Ọma, isiokwu nke 23, Psalm 23. Abụ Ọma Devid. Jehova bụ onye na-azụ m dị ka atụrụ, ọ dịghị ihe kọrọ m. N'ebe ịta nri nke ahịhịa ndụ ka ọ na-eme ka m makpuo. N'akụkụ mmiri nke izu ike ka ọ na-edu m nwayọọ. Ọ na-eweghachi mkpụrụ obi m. Ọ na-edu m n'ụzọ niile nke ezi omume n'ihi aha ya. Ọzọ, a sị na eje m ije na ndagwurugwu onyinyo ọnwụ, m gaghị atụ egwu ihe ọjọọ ọbụla, n'ihi na gị onwe gị nọnyeere m. Ndele gị na mkpanaka gị, ha onwe ha na-akasi m obi. Ị na-edo tebụl n'usoro n'iru m n'anya ndị na-akpagbu m. I tewo isi m mmanụ, iko m bụ inwebiga ihe oke. Naanị ịdị mma na ebere ga-agbaso m ụbọchị niile nke ndụ m. M ga-ebikwa n'ụlọ Jehova ruo ogologo ụbọchị niile.